Chineke onye na-enweghị ego n'ụwa amaghị right ya. Gbataram ọsọ enyemaka. Ọzọ ka m ga-eme ma ọ bụ onye kere ụwa nke m na-eme n'ụwa.
onye melano mbolilanya dị mere n'ukolilanya dị ịdị dala dị ka onye mere amara ugbu a ma bụghị Jehova gịnị ọzọ ka m ga-eme ma ọ bụghị onye kere ụwa nke m na-eme n'ụwa agụla ma bụghị Jehova gịnị ọzọ ka m ga-eme ma ọ bụghị onye kere ndụ nke m na-eme n'ụwa agụla Chineke bụ ọga na mmụọ onye ọ butere n'ụzọ nta onye pụrụ imegide ya nọ ị na-akọcha onye Chukwu gọziri onye ya na chiji ụka ọ bụ onye pụrụ ikpezi ya nọ egwu onye bi n'igwe leyi ọkwa ma ọ bụ gị ọ gara na bụ ụzụma atụọlanụ chayi ekele nwanne otu onye leyi onye nyere m ndụ riwe ekele gị asị na ọ bụghị Jehova gịnị ọzọ ka m ga-eme ma ọ bụghị onye kere ụwa nke m na-eme n'ụwa agụla isi nke ndụ gịnị ọzọ ka m ga-eme ma ọ bụghị onye kere ụwa nke m na-eme n'ụwa agụla udo dị n'ebe dị anya ewo nsogbu nkuwe jula ndị ga-afọ site udo ewo udo dị n'ebe dị anya Chineke nsogbu nkuwe jula ndị ga-afọ site n'udo abịa n'ezinụlọ udo adịghị nsogbu nkuwe jula ndị ga-afọ site udo abịa n'ala Igbo udo adịghị iro na ịkpasị bụ ihe anyị ji egbu onwe anyị site udo leenụ Naịjirịa ihe adịghị mma ihe isi ike dị n'ebe niile site udo abịa n'Afrịka udo adịghị ntigbu bụzi ihe a na-anụ site udo abịa n'ụwa niile udo adịghị ọgbaghara dị n'ebe niile site udo bịazie n'ụlọ ụka arụ na-eme iro na-ekworo obi ihe na-achị anyị site udo nye ezi omume udo dị n'ebe dị anya ewo nsogbu nkuwe jula ndị ga-afọ site udo ewo udo dị n'ebe dị anya nwanne otu onye nsogbu nkuwe jula ndị ga-afọ site n'udo ụfọdụ mmadụ anọdụla n'ụlọ ụka ebure kan mpụ na arụrụ ala bụziri ihe a na-eme n'ime ụlọ Chukwu ndị pastọ na-ele anya ezi omume na-acha ntụ ya mezie iwe dị Chineke n'otu unu na nụ ya kpatara ya ikpe wee kpeghe ekpe chi anya azaghị ya dị ka Chineke o chiri ntị na-ekpere ikpere maka na udo dị n'ebe dị anya ochaghị mmehie dị n'ụwa rịala ibe ya elu site udo nye ezi omume udo dị n'ebe dị anya ewo nsogbu nkuwe jula ndị ga-afọ site udo ewo udo dị n'ebe dị anya onye ezi omume nsogbu nkuwe jula ndị ga-afọ site n'udo maka ụfọdụ ụmụ nwaanyị lụrụ di maka ego dị ha bụ ịhụnanya ha sokwa ego ahụ la akwụsị ịkpọ dalị nwoke jechazie bata ọsa ghara ụka ọfọzi jụ ya ma ọ ga-erikwa nri n'ije ọ lọtara maka ihe ahụ ekwere du akpa akọla nsọpụrụ lazie Chineke biko nyere anya ka site udo nye na-enye ego udo dị n'ebe dị anya ewo nsogbu nkuwe jula ndị ga-afọ site udo ewo udo dị n'ebe dị anya onye na-enye ego nsogbu nkuwe jula ndị ga-afọ site n'udo ije anyị maghị mgbe ọ ga-ebie chọrọ ndidi eme inweghị ndidi klọk nke ga-akwụsị baa n'aja
eze ndị eze, nsogbu nkuwe jụla ndị ga-afọzite udo. Bịa n'udo dị n'ebe dị anya nwanne otu onye, nsogbu nkuwe jụla ndị ga-afọzite n'udo. Ya rutu m n'aka, ọlụ ebube ya, ya rutu m n'aka. Amara Chineke, ya rutu m n'aka, ya rutu m orutu ibe m maka Chukwu abụghị nke otu onye. Ọlụ ebube ya, ya rutu m n'aka. Ihe ọ na-eme, ya rutu m n'aka. Amara Chineke, ya rutu m n'aka, ya rutu m orutu ibe m maka Chukwu abụghị nke otu onye. Ya rutu n'ụmụaka, eze ndị eze, ya rutu n'ụmụaka o. Onyinye nyere ibe m, ya rutu n'ụmụaka. Onye na-enye ego, ego rutu n'ụmụaka o. Chi na-enye nwa rutu n'ụmụaka. Ya rutu m orutu ibe m maka Chukwu abụghị nke otu onye. Ọlụ ebube ya, ya rutu n'aka. Ihe ọma ọ na-eme, ya rutu n'aka. Amara Chineke, ya rutu n'aka, ya rutu m orutu ibe m maka Chukwu abụghị nke otu onye. Onwe onye ihe ọma sọrọ nụ nsọ, onwe onye ihe ọma sọrọ nụ nsọ nụ. Ọ bụ mgba moto sọrọ m nsọ, ọ bụ mụ nwere ego, ọ bụzi mụ mmehie. Ọ bụ mụ lụọ di, ọ sọrọ m nsọ, ọ bụ mụ rụọ ụlọ, ọ sọrọ m nsọ. Chineke, ya rutu n'ụmụaka. Onye na-enye ego, ya rutu n'ụmụaka o. Onyinye nyere ibe m, ya rutu n'ụmụaka. Ya rutu m orutu ibe m maka Chukwu abụghị nke otu onye. Onye na-enye ego, ego rutu m n'aka. Onye na-enye nwa, nwa rutu n'aka. Onye na-enye di rutu n'aka. Ya rutu m orutu ibe m maka Chukwu abụghị nke otu onye. Onye na-enye ego, ego rutu m n'aka. Onye na-enye nwa rutu n'aka. Onye na-enye ụlọ, ụlọ rutu m n'aka. Ya rutu m orutu ibe m maka Chukwu abụghị nke otu onye. Ngọzi eruwe m aka, onye nyere m ngọzi o. Aga m ekele Jehova na onye nyere m ngọzi o. Isi iyi nke ndụ, onye nyere m ngọzi. Mkpọrọ nwanne otu onye, onye nyere m ngọzi. Agbazuru ezuru ike, Chineke, onye nyere m ngọzi. Ngọzi eruwe m aka. Ngọzi eruwe m aka. M rịọrọ Chineke udo, udo ya ruwe m aka o. Ebe m si ka m fewe Chikere m nọ, na-agụghị ọnọdụ ọbụla nke m nọ n'ime ya. Ebe m si ka m lewe chi m anya, ekwensu si ebe o si buru ọnya ya bịa. O were ọrịa obi bido, m ka na-ekwu taifọd bịa. Ọbara mgbali elu bịakwanụ, m ka na-ebe ọrịa afọ bịa. Mrịagide ike ụwa gwụ m nọ, ma Chineke gwara m si na ike agụbeghị ya. Onye na-agwọ ọrịa agwụ ihe kpatara ya ka ọ bụ onye ezi omume metụrụ maka ọrịa dị n'obi ya. Ọrịa afọla, ihe niile akpọrọ ọrịa laa. Arụ isi ike bụ ngọzi nụ, onye chi ya nyere arụ isi ike, ya kelee ya. Jehova
onye ukwu Jehova